Igbo Molunze music nukwa munu. Ekene m onye ọbụla biko wee eji m ohere wee na-asị ka nkenechi onye ọbụla biko na ozi nchọrọ izichiri na-agalụ nwanne m nwoke. Mkpụ gị nwanne m nwoke maka na ịbụ onye Igbo, ịbụ onye Anambra bai. Bụrụ nna m ochie maka na ịtọ m atọ. That's the two words mma mme use. Bụ onye dịka Nmiri Eweilo. Nmiri Eweilo asị m ka nkene gị. O nwoke ka ịbụ odogwu. Mana o nwere ihe nchọ ka m kwue. Maka na asị ọ bụ na ikwu amọrọ ibe ezie. O nwanne m nwoke ka mana o nwere ihe m chọ ka m point out to you now. Ka ị mata. Ọ bụghị na support Mathias as onye Igbo. As onye Igbo, I won't be making this video. But you now support Mathias as gini, as onye Omenala. As gini, as onye Omenala. As him can bet put to welcome this way because I love you so much and I respect you. Gini, I love you so much and I respect you. Because when we go and make videos, saying Nmiri Eweilo bụ only person now one of one na-akụzi ihe bụ gịnị omenala ọdịnala in its undiluted and deep truth bụ na even if you're not 100% correct mana ịma ihe ị na-ekwu 70% 80% of it and ịdị sure of it. Now ihe m ji ekwu okwu bụ na Nmiri Eweilo, it has never happened in my generation mgbe m bido mọbụ ihe na nne na nna anyị na-akpọkọ ndị mmadụ mbọsị ụka si ha nọ mbọsị ha ji eme gịnị ụka omenala. This is my anger with Mathias number 1 ka iwe na-aghọta. Ụka omenala has never been existed na Igbo anyị. There is nothing like ụka omenala. Na village anyị enwere ebe a na-alụ ihe dịka town hall, ndị obodo ndị Yoruba na-akpọ ya gịnị Omonile, ọkpọ ya OPC. Ha na-alụ dachin dịka hall, onwego mgbe no hall, onwe ebe dịka gathering, alụcha ya ịnọla ebe a ihe na-afụ onye si ebe a na-abịa, na-afụ onye si ebe a, na-afụ onye si onye nọ gị n'iru, a na-afụkwa onye si gị n'azụ abịa. Ndị mmadụ a na-agala onwe ha unu adọ n'ebe a gbakọ mee ha na-akpọ gịnị mgbakọ, kwuo okwu, go for God. You will not see woman there, neither will you see children. Abanye n'ihe anụ ụmụnna ihe hafụ nwaanyị ebe ahụ. Ihe na-agwa gị ihe witness. Ịma mfụ nwaanyị ebe ahụ, nwaanyị nwere ike ife ebe a bụrụ nwaanyị, o nwere ike ọ bụrụ nwaanyị di kpọtasị abịa weli ihe wee na-alụ wele anụ Igbo wee na-alụ ndị be ha maka na ọma nnatanwu n'oge ka ndị be ha weli ya wee sibe ihe. My second anger with Mathias bụ na gịnị ọ na-akpọkọ ụmụ nwaanyị ụmụazị welu ọjị na-enyefa. Nmiri Eweilo, I've watched you very well. I've watched you so much. Enwe ihe bụ na anọgụ m na your life program. Ọ na program gị ka m nọ wee mụta na ndị be anyị ji ekwensu wee nụ ọgụ. Na ekwensu abụrụkwa na ajọ afọ anụnwa maka ọ na-ada njem na ntị. Idozi na ekwensu bụzi na onye nwa bụ the greatest demon mana ndị be ji ekwensu wee mee gịnị wee nụwa ọgụ, which it happened in the north na Meduguri. Go and ask. O nwere mgbe ndị Boko Haram bidoro ọfụ, Boko Haram wee gbube ndị mmadụ mana o nwere village ha bata. Ndị village a wee nọ na Boko Haram abatago, ndị obodo wee bupụta mmụọ ha ji eme ihe dosasịcha ya na main road. Amarọ ihe ji tabibe ndị Boko Haram aka. In the middle of the night, people were screaming in the bushes. Na ha marọ ihe na-atabisi ha aka. O bụrụ gịnị na obodo nwere ihe ha ji ebi. No matter ihe ọbụla ụka melụ, ihe obodo ka jide ebube ka dịkwa, except na enwetebeghị onye ya activate ya. Ana m aga that side. Secondly, Mathias na-eti ọpụta ọ na-asị alụkwụsị. Ya na-enye gị na-agwụkede gị. The reasons why I don't buy into Mathias ihe na Mathias na-eme because it has never happened in any of the existence of creation as long as na-ebu onye Igbo na-enwe
ụka omenala ị gara ndị mmadụ you will not talk to them in a way ya bụ gwa ha ụzọ bụ eziokwu. Mmiri Eweilo, you welcome technology, you appreciated it. You welcome technology and you embraced it and you appreciated it. Now let me ask you a question. How will you feel now? Na mmadụ pụta now ọkọjọbe gị maka na ị na-eme eze nwaanyị sọbalị, because ama m mgbe that case arise, but you stood your ground and defended what you know. Maka gịnị? Ihe onye kwete ihe na-alụlụ ọlụ, and you will see to it na defend that you believe and that thing to the highest level of it, no matter how it will take, so that ka that thing ị na-efe refekwa na onye a nwe faith in me. Ọ bụrụ na that thing na-enyebu gị 5-20 bags of rice na ịkọ ugbo, for coming out to defend it o enye gị 100 bags of rice ma ịkọ ugbo. Ọ bụrụ gịnị? Its own way of showing you na thank you n'ihe mere m. Maka na nwere mmụọ na like ka na akọji. But Mathias has insulted a lot of things, insulted people's belief. Now let me tell to you Nmiri Eweilo again, because you will. You support Mathias like can sequel from beginning. Support Mathias as only Igbo will not be this thing. Man, you not support Mathias as only Omenala. That's why you know Agologi saying Mathias has never practiced Omenala. Mathias in a support once arrested Dibia. Once arrested Dibia. Enwe megu ozemena nwansugbe na phone nka na egi alu emechi. Onwere akụkọ ọ na-akọ ụka na omenala. Ọ sị na ekpili ndị ụka ndị omenala na-ayọ ka ụka na-ayọ. Igba ndị omenala na-eti ka ụka na-eti. Onwere akụkọ ọ kọrọ ebe a sị na Chinwuba become the first dealer to earn a license maka na onwere afọ ọgba that would have eaten his head. Ọ gbachara afọ ahụ vindicate you onwe ewe nya mom ka m esi the story where vindicate you onwe ewe nya again certificate. O wee sị mana kịta na dibia na-agwazi gị ntamoloko, which you Nmiri Eweilo always speak against. Onye ọbụla nwere ebe gịnị akpọrọ ya ọlụ. I watch him eze nwaanyị sọbalị gị. I always watch those videos in a member, including in next year menene. The reason is that let me learn. But I was not privileged to grow na Igbo to Mnugo. But here when about tradition and Omenala, I put my interest in it again. Maka again, here mutalili here na maro, here anolili here na nube. Here anolili. So in your eze nwaanyị sọbalị afụbe nke na-agada ụmụ nwaanyị gada ụmụ nwoke ụmụazị na-eke ha ọjị ihe Mathias na-eme n'ụlọ ụka. Biko ka nna agwago Mathias anaghị eme omenala. Dibia ahụ o mere arrest, did you come for that dibia? Dibia mecha kwuo okwu during this Mathias saga na Ebuka Obi. Dibia kwuo okwu sị na Mathias bully allegation mgbe ha lu police station. I believe you saw that video. Biko, I'm telling you this as onye like mmadụ. Support Mathias as onye Igbo. You support me as onye Omenala. Like I've been seeing your videos you put out there. Muna gana abejere Abuja. Muna gana aba nọrọ mgbe asa no agreement. Mana mmadụ pụta ana akpọle mmadụ ibi. I'm in terms of olive oil ilue. Muna gana abụ mana mpụta echi na-abịa speak iwe against nkwụ ọkụ ndị mmadụ na-akpụrụ n'ọnụ abụọ na ọfọ dị na abụọ ya na ihe mmadụ chọrọ ife based on ngwa na practice tradition. Mgbe speak iwe nkwụ ọkụ does not work anything. Onweghị nkwụ ọkụ na-alụ. Mana you believe in use way ya you will weaken something. You will wake something up. Kadati mbegini bibia mana nwa ya no. Ina ebe okwu m na-aga. Biko wetu obi ana ka nkwucha. Biko. So now Mathias akpọrọ ya na a lot of people, a lot of spiritual people. Spiritual people. I respect people so much. Ka ngwazi agi the reason you respect ndị mmadụ, especially onye ọbụla dị spiritual, whether gịnị fake or original. Maka na ebe ọbụla enwe fake, na enwe
original. Out of so many dibias Nine Eweilo 2 years ago and last year, Nmiri Eweilo, you are the only person that is still standing well. Your pattern of things has not changed. It has not changed. Man, the rest and abachagori schedule one way. There are some gatherings you don't attend. You move alone. You move alone. There are some gatherings you don't attend. And my videos again. I pick points there. You know what? There are some gatherings in a attend. Obol makagina no onye mmadụ ihe ọ na-eme na adị ya mma ọ na-eme ya. So let me speak whereby na ndị respect mmadụ so much, whether fake or original, as long as na somebody can stand between this realm anonymia being human and the other realm being spiritual, that na anụ ihe mmụọ na-ekwu relate ya to a common man. Onye ahụ abụghị ordinary human being. Take it or leave it. Ọ naghị na Nmiri Eweilo Igbo ordinary human being. Because you can actually any film gị. Any film gị, despite the fact no film ka ị na-eme, that thing ị na-eme was real. That any film gị so far na-ene ya. Ana go 2 episodes so far. Despite the fact no ihe ị na-eme bụ film, but ihe ị na-eme bụ the so real that you cannot toy with it because no ihe ma anya ka ị na-eme. A man say me shoot to that film gba fa real. You know ihe mmụọ na-ekwu. That is where the person becomes gini. A not ordinary human being. Ọ dịkwa na Bible anyị na-agụ. Nkuna meho acknowledge because the word Christian was first pronounced in Antioch and in Priscilla. In Paul's first missionary journey or second missionary journey, Christians should correct me if I'm mistaken. Or yeah, Paul's first missionary journey or second missionary journey. Or the dear, that was where the word Christians was pronounced, called for the very first time. Boarding with Jesus. Jesus has came and gone. Secondly, the apostles Megideli with the help of the Holy Spirit, people decided to see them as gods. They begin to call them some Zeus and Hemen. Those are powerful Greek gods. This is where they do it like they are Greek gods, because this is the only thing Hamafugu that can do what these guys are doing. Yotago. So, okwu elele mmadụ eli o ihe ndị ọcha wete ọ na ọ bụrụ ihe ndị ọcha wete. Religion onye dị eli ya. Once somebody put as a priest representing that religion on here that has the capability to hear from the other realm, whereby this realm and being physical realm, and relate that message to the individual, whether fake or original. Onya Habozi, ordinary human being. You have encountered something that changed something in your life. You go see any little thing you wungi. Any little thing you wungi because na onya heme or interact with spirits. Or interact with his spirits that only something so man memuzi only hoya na aso. Obolo de mada ka Mathias ya bena akpali na akpoli. If I begin to bring your pictures near here in my video, not what you believe, it will come from me. You may not really can was the mistake people make. You will not come from me, even if you did not say a word to me. Because once read it to that in the chin more in ever fugono the same with telegi. Definitely he oya no logo nature oboro until he oya afa se apata no logo oya no logo oboni na worship is genuine and again na abode na mma oya no logo whether you like it or not onya akpologi ebulugo abomonu without not knowing oboro until onya he will on their program where kuya Bible say like out of the abundance of the heart
and the prayers mmadụ kpere n'obi ya is as much as nke ikwu n'ọnụ gị, because o nwere mgbe ndị mmadụ na-alụ Tower of Babel. Bible say again, in the first verse, but in the first line, Bible say, and God came down to see the building which the children of men has finished the building. In the other verse, also again, and they started to build. Because the reason how you finish here is that in their mind, he finished here. That building is a complete project. God is seeing a complete project, while them are still seeing a building. I respect you so much, and this can be cool. Don't feel anything, don't feel offense on one name cable. But this is what I thought in my mind. Can't you allow Mathias to face the crime for his actions? Even if not for anything, for that young Dibio accused you wrongly. Isiagu Global or accuse you wrongly. Well, DSS Babulia, according to the guy. Happen heaven, Ili go low, go mecha. Of Moses Zion, which means you have seen something that is ahead of time. That's why I say, no matter no bonino, the mother na phone your bona. You are not an ordinary human being, and I can never come and be insulting you because I understand what this earth is all about. I'm mad. I know what this earth is all about. Even if I decide to go in a spiritual person, I cannot insult somebody tolom because in this world, only tologi has the power to curse you and do you sogi. How about he has again now? Okay, costless shall not come. He may have cause yes, he bialego. No, no worry him, mother na bugon nefu, yet you not come. So that is it. I can go about with a message. Akabaro to fire. Camille Eweilo. We can anytime for Nmiri Eweilo. I love you so much and I appreciate what you are doing. This is me now, sharing my own one-on-one opinion. Call the numbers on the back.